The Noble ECHELONS Social Club of Nigeria. Kaisi eme kaisi ekunu. Odiofela na kwadobe. Ibai kai po negu. Nwa pula se kwa sikwa no nwata. NWAEZE onye na mara abono bole bonisi isi nulegwu anyị ga-eme ya le ma ntị nulegwu mu ye bonisi nkwa aya Noble ECHELONS Social Club of Nigeria. Afa nwa ka anyị na-ekwu maka vanụ. Ọ bụ ụmụ Igbo be anyị nụ na fa jikọtala aka ọnụ wee gbazia na-ekete o wee wọlụ ngịga nụ. Maka na anyụkọ mma mmiri ọnụ ọkwọzịa n'ụfụfụ maka na ezi oyi ka ajọ nwanne nụ ezi oyi gwa m eziokwu nụ. ONYEOMA TOCHUKWU nọ n'egwu nụ Ọmansela anyị ukwu. The Noble ECHELONS Social Club of Nigeria. Unu akwago mgbọrọgwụ na mba niile nụ. Nkwa. Social Club of Nigeria. Unu buri buri nenu. Ofu onu kunu. Ofu ije kunu neje. Ofu okwu kunu nekuzinu. Udo nifu nenye nenu wa kunu jiwe kalisia. Abu deso yifulo mwafananya nenu. When you pose ma milonu, owo pose nunu fufunu. Kwazize kwembajinu, na fadi kukwaziza. The Noble ECHELONS Social Club of Nigeria. Denu na putagi. Manobu mi bobani. Obodo di chiche kafasi. Na state di chiche. Noble ECHELONS Una cheke gonu Gabanu nirunu Ekwadiri amachanu Uwiwe wetara Noble ECHELONS Ndioma nune kuganu Nkwa Aya Iche Tawa
Rikanu n'ọbụ Echelon Makanu anyị kenebesianụ chairman anyị Comrade Onyejiekwu Nicholas Chikosiemu osi ike akwa abata Izumbe The Oil Kingdom Ọkanga Osiri 1 n'Uguta Old man in Indonesia, the land of milk and honey. Ojune Mogo, Izumbe bia, Onyoma Tochukwu na ONYEOMA Nisubidenu. A youth builder, next generation. The founder /001, chairman, the Noble Excellence Social Club of Nigeria. N'ezigbo dozie akụkụ nwanyị abịa na lọlọ Igbo Onyejiekwu Lilian lọlọ sika akpọbata Izumbe ogbeji eji afụ ụzọ ndị ọma si Umudereke Umuokwu Aboshi Autonomous Community Izumbe Oguta Local Government Imo State Gabanu n'iru Prince of Echelon Onyoma Biafumanya Ferdinand Obioma Onyoma n'ịdị mma NWAEZE Kene Ferdinand Obioma High Priest of Upper Echelon Founder Stroke the First National Vice Chairman the Noble Echelon Social Club of Nigeria and the founder Grace Line International Christian Center Owerri ONYEOMA Libina Manchester United Kingdom ezigbo dozie akwa Igbo Obianuju pregnant ezigbo nne Igbo Oda Mefuna ndị ọma na unu si Okwela Amụzala isi ala mba no local government Imo State wepụta unu sobilinu n'ọbụ Echelon Makanu Mr. Chukwuemeka Anyanwụ Francis Onyoma Biafumanya ose osi ngwongwo Mr. Chukwuemeka Anyanwụ Francis ose the Fruly Master osi ngwongwo founder and secretary the Noble Echelon Social Club of Nigeria aka na-edela anya akwụkwọ delu gabanu Director Chisoba Adirin Foundation Ghana Secretary General Chisoba Adirin Foundation Nwoke Manichi Akata na Olu East Local Government Olu Oya dele mmanụ Afulugo biko gbapụtazianụ Yekili egwonu ga-amaka Ugobeze nenu Ifonye menu wakeji malianụ Ogwefi nwata bezi akụbịa Onye ka nne-ekwu maka ya Chambers na South Africa Ki wetala egwu anyị na-akwanụ Mayor the Noble Echelon ONYEOMA na-ekirula maka anyị na-ekene yinu Omoga adafo ya anyị ekenezianụ ala Mezialotenna Chikwado Ogbuefi nwata Beziakụ Chemba na South Africa the great mayor of the Noble Echelon Social Club of Nigeria Mayor nwe certificate member T7 Friends Club South Africa member Akuluno Friends Club South Africa
ezigbo dozi agwa ebo Mrs. Chinaza Vivian Alamezie Ojugo Chambers Oya adịlinu mma ndị ọma n'olusi ụmụduru ugwu ụlọ anọ ndọgba in Isu Local Government Imo State isi mụ kenele yi nne na nna yi otu dike mụlodogwu Chief and Lord Romanus Alamezie ezi aha ka ego 1 of ụlọ anọ ndọgba Oya balunu Double echelon na maka Enyi zulu keme Nobula Echelon na kulogolo Akune sobi ke wanu na mkwere Mwani ndi busha bata Onyama bia kilie munu Sofayu muna kwe Victor Chikosie Mweze na boy nebunu A.K.A. Akas Baba CEO Victor Group Money in the Bush Akunesobike Wanakwere Ibu Financial Secretary Akanedego 1 no were land ezigbo dozi akwa ibu eze nwanyị Ogechi Chigozie anụ kpọrọ nkụ na-eju ọnụ na mmezi obibi eze Ozigbo ndụ Nabu echelon maka Kweze na-ekwu okwu ONYEOMA TOCHUKWU Injinia Ndukwu Emmanuel Chinedu ONYEOMA bịakulie m Injinia Ndukwu Emmanuel Chinedu Praise Bonner Indian Rupees Oji Transformer Mogo CEO Monetize Ventures Enterprises Founder and Treasurer Noble Echelons Social Club of Nigeria ezigbo dozi akwa ibu Lolo Nnomo Bianuju Emmanuel Osudieme CEO Joy Love Pendings Dealers in all kinds of bed material ndị ọmasị Ameke isi egwu Ozite Bende Local Government Abia State Unusobilinu Ekene lumu Mazi Amarihe Gospel Ogechi ONYEOMA Danidi mma Mazi Amarihe Gospel Ogechi aka White Nation na China the only Asian burger of our time Akumbu ụwa niile 1 na Ụkwagweze Orodo CEO Welche Enterprise Founder / former 002 Vice Chairman the Noble Echelons Social Club of Nigeria ezigbo dozi akwa ebo Mrs. Ekpela maka Meritan Amarihe nwanyị ka ịbịa mma Ruka Obiuto dị ya Osodi akpata akụ Oya dịlu n'ụmụmụ Nkwa Amala The Noble Echelon The Noble Echelon Scotland ONYEOMA Danidi mma Nzube Chukwamefule the Prince of Scotland Founder the Noble Echelons Social Club of Nigeria ezi nwafọ Amụzali n'isi ala mba anọ Imo State Gozi
member na-abatazianụ Promise Izunna Nweke Young Izu founder and member the Noble ECHELONS Social Club of Nigeria Ezinwasi Ụmụnkwọ Ụmụdịrị Ebika isi ala mba anọ Imo steeti isi pụtazianụ anyị ekenezianụ Alakwem Mishak aka Miss Empire aka na-eleloziri shu na Nigeria onye ọma na ọ bụ ibupu ihe arụ anyị onye ọma na isi agbakwe aba Enwangene local government ọya dịrị na nwa na ọ bụ Echelon na Makanụ ọ bụ Echelon I believe ọ bụ Echelon ife kemgbe sogonu sobiom onye ọma biko bịa Akajugo na Canada Mweze na Boinegoma Nwanne Chambers na South ife nke nkriso gonu sobioma Brown Incubate Power ndị Echelon founder and member the Noble ECHELONS Social Club of Nigeria Akajugo na Canada onye ọma na-esi m keneli ezi nwanne yi the mayor of Echelon Chambers Matabezi ahụ nwanne yi loteli inu onye ọma na-esi m keneli yi nna inu Chief and Lord Romanus Alamezie ezi aha ka ego one of ụlọ anọ ndụgba onye adịla unu na mmanụ Mr. Darlington Amadi onye ọma na-edi the prince bịa Mr. Amadi Darlington the smart home automation engineer the prince of NWAEZE Kingdom Owerri North founder and member Noble ECHELONS Social Club of Nigeria Yina Lolo Ibo Mrs. Genevieve Amadi Oya Dilunu Manu Ndubisi Anthony Uchechi onye mabia fumanya Oke Bulebia Ndubisi Anthony Uchechi aka Oke Bula Jumbo founder / custodian of the Noble Echelon onye ọma na isi ahịa aba ubi isi ala ngwa North Abia State ọya adịla na mmanụ Anyanwụ Emmanuel bịa Anyanwụ Emmanuel aka Imales dealer man in all kinds of businesses member and former PRO Noble Echelon ezigbo lọlọ Igbo Divena Imales ndị ọmasị ụmụufu ọkịrịka Nweke ụmụ nwankwo ahịa azụ local government Igbo steeti anyị ekenezianụ Nicodemus Chinoso Franklin aka Mr. Fresh Omega Ọdịmma onye ọma n'isi ụmụriri ọha ụlọ anọ Amandụkwa Isu LGA Imo Steeti Mr. Leonard Uzoma Henry onye ọma bịa Don Sisi Bilinu Mr. Leonard Uzoma Henry aka Don Sisi Alilieri Pawan of Nkwaland member Noble Echelon ezigbo dozi akwa Igbo Mrs. Blessing Uzoma odozi akwa di ya ọmụmụ ụzọ village Kunsi Taziano in West Local Government Abia State
ONYEOMA TOCHUKWU na-akpọ yi n'egwu Nnemeka Okeke Emidon Electrical Alaba International Owerri Member the Noble ECHELONS ONYEOMA n'isi Akata in Olu East Local Government Imo State wepụtasịa isobilinu Chief Uchenna Izuwanne Osmond na Senegal ONYEOMA n'ịdị mma Chief Uchenna Izuwanne aka Osmond na Senegal Member Noble ECHELONS yi na ezigbo odozi abụ ibu lọlọ Udoka Peace Izuwanne ezi nwanyị ma obi dị ya ndị ọma si Obulekwe Isu Local Government Imo State wepụtasịalụ anyị ekenezianụ Mr. Okoro Ndubisi aka DJ Young Money Member Noble ECHELONS nwafọ ndị Owerri NWAEZE ahịa azụ Mbaise Imo State ọya dịle na mmadụ Noble ECHELONS maka ndị ọma nụ ONYEOMA TOCHUKWU nọ n'egwu a ife anyị na-eme ebikanụ obi oge ijikalịsịa udo n'ịhụnanya tọwa ije achala n'enu ụwa achala n'eso ndị anyị na-achụ anyị n'enu ụwa kwa anyị na-abakwa n'ụbanụ ECHELONS na gbogonu ONYEOMA NWAEZE na-ekwu anyị ekenezianụ Celebrity Surveyor anyanwụ onye dịka chi Modestus aka Sugar Money Member the Noble ECHELONS yi na ezigbo lọlọ Igbo Urubia Miracle Iwu Anyanwụ odozi akụ dị ya ndị ọma na unu si Ụmụduru Ụbaweze Orodo Mbitoolu Local Government repụtazianụ Chigozie Promise Ude Ụbasinachi ONYEOMA bịa kilie m n'egwu anyị ekenezianụ Chigozie Promise Ude aka Ụbasinachi Member Noble ECHELONS ONYEOMA si Amidi Abamba in Bendel Local Government isobili Ibere Michael Abatazianụ aka Mickey Funds Member Noble ECHELONS na ezigbo lọlọ Igbo Ibe mere Esther Tinatu ndị ọma si Amamba Ata Ikedu Local Government Mr. Ebule Daniel Okemdi aka Danny Stitches ezigbo member anyị yi na lọlọ Igbo Mrs. Ebule Mary Jane Chinoso Mama Ejima ndị ọma na unu si ụmụ ya oturu ahịa azụ Mbaise Imo State wepụtazianụ Anamaka na South Africa Ikegwu na-akpọ Uchenna Chukwu anyị ekenezianụ Uchenna Chukwu Anamaka na South Africa ezigbo member the Noble ECHELONS ONYEOMA si ụmụ Agbaja Nwangele Imo State isi nwoke n'ezi nwanne Igbo
Chidebele Chukwu nwanne ya ilotelinu n'ọbụ Echelon Amakanu. Anyị eluzienu na kata mmadụ ga-echebedebenu. Anyị ekenezianụ Nwachukwu Chijioke aka Liberty Mgbe Oji nakwa taa memba n'ọbụ Echelon Social Club of Nigeria. Onye ọma na ibi ebi nakwa taa ezigbo nwaanyị ya bụ Mrs. Oluchi Nwachukwu. Dozie egwu dị nwaanyị ọma tenunu dị mma ndị ọma si ụmụ di ụmụele amazụ anọ ụmụaka ntaba America na mmadụ sobilinu NWAEZE na USA bịa onye ọma ekene yo. Anyị ekenezia Modestus Nwadike aka Modesty NWAEZE na USA member Inobu Echelon anyị based in America. Onye mmasị ụmụọla Igbo Nwangele local government Imo State ịnọkwa ya. Anyị eruelu na Jakarta mmadụ ga-echebedebenu. Uchenna Bright anya Bradon na Jakarta onye ọma bịa fụmanya. Uchenna Bright anya otu nwa na Ọkaigwe memba n'ọbụ Echelon ịna lọlọ Igbo Dr. Anya Cynthia lọlọ Bradon ndị ọma si ụmụlọlọ Ọkaigwe local government Imo State ọya dị n'ụlọ na mmadụ. Anyị ekene Bonaventures barista bịa onye ọma n'ịdị mma. Iwuagwu Bonaventures aka barista Chief Executive Officer Emelatele Global Enterprises member Inobu Echelon Social Club from Amubolo Ukommili Mpito local government Imo State. Anyị ekenezianụ Augustine Ọbani Ụkọma aka Ostaino onye ọma na iso na mmemme anyị. Onye ọma si Ụmụahịa village Obingwa local government Aba Abia State isobili. Ekene bụ Prince of Cubana na South onye ọma n'ịdị ewo. Honorable Prince Okechukwu nwere m omeiwu na Mmanato Prince of Cubana na South Africa Oke Global Nigeria Limited member the Noble Echelon Friends Club of Nigeria member G7 Friends Club of South Africa member Aguluno Social Club of South Africa member Enyimba Enyi Social Club of South Africa member Dynamic Friends Club of Nigeria Ezinwasi Amanato Idato South Imo State wepụtasịa ONYEOMA TOCHUKWU kenere n'egwu. Anyị eluzienu na Germany Stuttgart ka nọ n'egwu onwere onye nchekwa. Honorable Henry
chibuzi wala onye ọma bịafumanya onye chibutere ụzọ wa na Germany onye ọma na-akpọ inegwu nweze ekene anyị ekenezianụ Honorable Henry Chibuzi Iwala onye chibutere ụzọ 1 na Germany member the Noble Echelon First Club of Nigeria onye ọma na ibi na Stuttgart, Germany Assistant Production Manager Golotrop GmbH and Go onye ọma na isi ụmụduru ohu ụlọ anọ ndụgba in Isu Local Government Imo State ọya adịla na mmanụ nwa chibutelu ụzọ gaba n'iru Comrade Chidi Chukwu Emeka Ọfọ onye ọma bịafumanya iko so na Germany kedizi ewo Comrade bịa anyị ekenezianụ Comrade Chidi Chukwu Emeka Ọfọ iko so na Germany the Peace Ambassador Deutschland member Noble Echelon First Club of Nigeria Odogwu si NWAEZE Amandukwa Isu Local Government Imo State wepụtasị Inezigbo dozi akụ nwanyị ezigbo dozi akụ Mrs. Onyekachi Asọmta Chukwuemeka Oyoyo nwanyị Case Conscious Fashion aka na-emebe ngweyi ụmụ nwanyị ọya dịrị unu na mmanụ Noble Echelon maka nụ udo n'ifunanya ka iji aganụ ọganiru bụ nke anyị awele ka iji aganụ anyị ekene Chidozie Philip Ikonne onye ọma n'ịdị mma eze sinachi lezianụnụ Chidozie Philip Ikonne aka eze Ikonne 1 of Mbaise na New Delhi, India eze sinachi 1 na ụmụchukwu eze udo ezinite Mbaise CEO Okay Sweet Philippine Global Limited Asian Exchange member Noble Echelon n'ezigbo dozi akwụghị nwanyị ọma Lolo Ugeze Esther Chizoba Igonne a Navy Chief Officer ndị ọma si ụmụchikwa ezi udo ezinite Mbaise wepụtasị anyị wee na-ekenezinu Injinia Ugwuike Chukwuje Ike Money Bilinu Nwajiakụ Odogwu Nwajiakụ Oil and Gas Enterprise member Noble Echelon Yina Lolo Igbo Uguchi Nonso Hope CEO of Genic Ventures Dealers of Baby Clothes ndị ọma si ụmụnọha ugwu Ikeduru Imo State wepụtasị ọya dịrị na mmanụ anyị ekene Mr. Ike Chukwu Timothy Aikman alilieli mpagaba n'irunu anyị ekenezianụ Mr. Ikechukwu Timothy aka Aikman alilieli mba member
the Noble Echelons Social Club of Nigeria, Chief Executive Officer, Mazil Global Ventures, Ezimwasi Nkali Logara, Nkopala Local Government, Imo State, Webutaziano, Isobili, Mr. Nyawokesili Sobilinu, Washington DC, Onamani Dimba. Lesenunu Mr. Anyawokesili, aka Washington DC, Anyanwu Junior, na Gabon, Libreville, member, the Noble Echelons Social Club of Nigeria, Mr. Wash, Naya Zumbise, Umu Okrika, Okrikama, Ekene Numiye Megwu Tochukwu, Oyoyo Devices, Iye Megwu Tochukwu Abataziano, Oyoyo Devices, Akenele Computer, dealers of computers, accessories, the new software, office equipment, CCTV, and printers, build the quality. Member, the Noble Echelons Social Club of Nigeria, Ezimwasi Akokwa, Idato North Local Government, Imo State, Webutaziano. Noble Echelon Amaka, Noble Echelon Amaka, Anyị so n'ife anyị, anyị nọ n'ife ana, aka nchawapụ nke anyị. Anwụli ka anyị ji aga, anyị fụlụ onwe anyị n'anya nụ. Noble Echelon na-abụrụ ugonu, anyị wee na-ekenesinu ụmụnne anyị niile na ndị enyi anyị na NWAEZE Brothers Forum, Owerri, Imo State. Anyị wee na-ekenekwazi onye isi fanụ, Chairman Emmanuel Kalu Uche, aka The Carlos Isobilinu. Anyị si na ọya adịrị unu niile mmadụ, ka onye chinyezelunu, anyị ya dịka Chinechi ada agwụ agụnụ. Echelon ekene, Noble Echelon na anyị kwuru egwu nke anyị mejuo oyi n'elu ụwa, anyị emekwa ọzọ nụ.